know where it is coming from. Hello. Oh, man, at Friday. I'm in office in Gang, I'm Chicago. Because. But take one nigga, I don't know face sign now. Mbajini. Nagini money. Even a low neighbor banging here. Ungulagina here, or Maggie microfinance. And what do you receive in a microfinance give a Bajinego? You see, jazz or cocoa. Or cocoa up on a home. Aquania home. I don't know the regan again, your wine. Not neighbor, what you regan here by microfinance. I'll say gas and so here. There's a cocoa war, or keep with 200,000 naira. And Bajil Le Aquasis is quite a lampagaho. I come here, family property, none in Unumere over and Aquasis you because my boss at Bolamo, the central bank in Ganiso, hasn't done any labor in the Gona take watch. This is a hill harmony. Ngwa na ha nwe ndidi ịgba nọ nga ha gara gị ije na akakwara gị ije ma ka akwụkwọla but elekwa na iwu no enwere ihe ngọrọ eleti ga-esi wure nne ego microfinance ịma na ihe eji enyegere people aka gị wuri kọngwọrị ichina ihe erizi mgbazini gee ntị ka mgba gị ekwole ihe ikwu o chere no aghọta chema akọta dị ihe ikwu oke iri ihe eri oke iji atọ aja na chọọchị iji elekwa onye na-eji loan eso seed loan ọwụ income Chineke ọkwụrụ ụgwọ onye nye m nọmba pastọ gị ka m kpọọ ya ka onye achị gị gaa bikọs ego ka dị iche ele chọọchị gị gaa ihe a River Ministries na-ehekwa na aha chọọchị ndị waya nnọọ nwudiri aha ha na-anaghị azafụ river call river Niger call river Imo river gịnị mmiri erikwele ego mgbaziri but dagi agwara m si na ịchọrọ ya something n'ịgba ya na n'igbo ole ozu na ịnwetara contract na m chere ka ịkpọghachi m azụ ngwanụ ebe ya wotu chọ ka ndụ gị shedere ị gaza ahụ ihe ga-eme na ndụ gị ọ nọzikwa m n'aka by the way ọwụ m mere ya I helped you. Enyere nga aka facilitate ihe niile. Na m nye gị ti Monday. A menye gị ti Sunday onye ara.